Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochitubelu na Oraifite maọbụ ịkpọ m aka ji ugo. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ avoid abominable act as a married woman. Avoid abominable act as a married woman. Ihe ọ pụtara bụ na atụgharị ya n'onu Igbo bụrụ zere ihe ọbụla ihe ana na-asọ nsọ dịka nwaanyị nọ na di. Gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na ịbụ nwaanyị na ịnọ na di, o nwere ihe ị ga-eserịrị. Enwere so many reasons kpatara na ị ga-eji wee zere ime ihe ọbụla ana na-asọ nsọ. Nke mbụ, malụ na ngwurube nna ebe ị na-eji anụ di, malụ ịmarọ ka esi wee tụọ ntọala ya bụ ngwuru. O nwere ngwuru a tọrọ ntọala ya, ndị gboo ndị mbụ na ndị egede tọrọ ntọala ya bụ ezinụlọ wee kwuo na ya bụ ezinụlọ na onwere nwa ọbụla amụtara n'ilo ga-ebi na ya bụ ezinụlọ. O nwere ndị tọrọ ntọala nke ha na ha na-ama agba n'ilo, nwaanyị ahụ tara ngwuru ama agbarata n'ilo na ọ gbaa n'ilo na ehi ya emi ya. E nwere okwu ekwubiri, okwu ekwucha ṅụọ iyi wee tụọ onye bụ ntọala ngwuru mana ịmarọ. E nwekwaziri obodo dị iche iche nke ha dị like that. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na enwere abomination ndị tọrọ ya bụ ntọala gwụsịrị wee sị na ihe abụ alụ, na ọ bụrụ na nwoke nwaanyị bịara ije ji n'obodo a mee ihe dị etu a na ọ bụ alụ anajide. Etu a ka ọ dịkwa na nwoke maọbụ na nwaanyị, maka na enwere ihe ndị na-asọ, ihe ndị na-eri ka ndị na-asọ. So jụọ ajụọ ọfụma bifo ya na-abanye n'ezinụlọ ọbụla. Nke a bụ alụ bụ alụ, mana nke ọbụla ekwuchara kpọọ ya afa si na-etu a ka ọ ya esi wee dị, jụkwa ajụọ bifo ya na-abanye ka ị ghara ibe anya m anya m. Gịnị ka m na-ekwu maka ya? Etu a ka ọ dịkwa na enwere ihe ndị ọzọ ozi alụ n'ala Igbo general. Abominable act, avoid them. Esikwana na onye a mere n'afrị maka na mmiri oke zoro ngwe ma mmiri, o nwere ike ka o nwere mana onye ma aka oke. Gịnị ka m na-ekwu maka ya? Sele ihe ọbụla bụ alụ, malụ n'ụbọchị ahụ nwoke a bịa mee ego n'isi gị, o nwere ugo gị, onye nwa dị responsible. Ihe niile gbasara gị from here to toes belong to yawa. Agụgụ gị na mmụọ ọ ihe ọpụta. And ka o si wee jọọ njọ ọbụla, ndị ichie na ndị anabe nna gị dị aware, maka na onye agbata na a na-agba nkwụ nọ na be nwaanyị ka a na-anọ, na be ụnụ ka a tụsara nkwụ. Ndị ichie na ndị ụmụ ọkpụ be nna gị na mmụọ dị be nna gị amarago na ife gị ife inwa ejewego gị ije di maka ihe dị onwe gị. Ọ bụrụ na ọgodo na mmụọ na ya bụ ihe a bụ nke ya, nwoke ọbụla ọzọ jere ebe anya tọ, nwoke ọbụla jere ebe anya rie isi ọ ya eme, maka na onwenu na-eke. Ife anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa taa, gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị bịa ka anyị kọwara gị ihe kwesịrị ịma. Lụtakwa na anyị nọ na month of July. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This ụtụtụ eje go in the temple, chụọ aja, go for kwubi okwu n'isi difference of the temple, children of the temple, and members of Ordinary Restoration Evangelical Mission and the consecrated group. Etu a ka anyị ga-emegide ruo at the last of the month. Anyị ga-eje na mmiri dekpe ile ọma bịa na temple, chụọ aja to entities of powers. Chụkazie n'ebe nchụ aja mee gbuo ebu ma mee saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ iso na aja a na-achụ n'Igbo, anyị malitere ihe karịgoro 3 years. Anyị nwere massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media ma ọ bụ na Eziokwu TV maka na ọ dịrọ necessary. Mana ihe ka na-agwa gị bụ na Chukwu na-emere onwe ya. So ọ bụrụ na ị dị interested iso na ndị agha na-achụ aja na-agụ ụfọdụ ekwubi okwu n'isi bụ ụbọchị ọbụla, chat ya m na WhatsApp, forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta, then make token donation to the account number. Chat them na WhatsApp, agwa gị other details we need in order to book you. Now ka anyị banyezie na ọ bụrụ na ị dị interested, WhatsApp number ị nweta mbụ 0805 7837672 maọbụ 0813 8243871. Na ya na screen gị ga-afụ these numbers ndị ambọ. Now let's dive into today's lecture. Gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị na-ekwu isiokwu anyị bụ avoid abominable act as a married woman. Anyị na-ekwu ihe anyị ji ekwu ya bụ na gị nwaanyị bịara ije di nwere ike ịmarụ ka ana si dị. O nwere ndị tọrọ ntọala ngwurube ebe a na-eji jere, ebe ị na-eji jere ịmarụ ka esi tọ ntọala ya.
o nwere ntọala ebe a tọrọ wee kwuo na nwa ọbụla amụtara na abụrụ their lineage will never succeed. Yes. O nwekwara family ụfọdụ gudoro nke ha na-ejiro ha nwa ejiro ha nwa isi ha eme mgbọrọgwụ, that is ejiro ha agwọ ọgwụ isi ka ibere ha ichere ha ji echiche nwee problem, because o so na ihe a gudoro mgbe a tụrụ ya bụ ntọala. Maka ị mara ihe ndị gboo gugoro na family dị iche iche wee gudo wee sị na anyị bụ ndị ezinụlọ ụmụ onye dị etu a, as example ụmụ Umejiakụ, na ha ma ejinata anyị, na anyị ama ịlọ ọgwụ, na ha ma ejinata anyị wee mee ihe dị etu a. Ụfọdụ na-agụdo sị na ọnwụ ike anyị ahụ maka ụfọdụ na-agụdokwa na ọbara fa ama atọ n'ezi ntị ọ dị. Ụfọdụ na-agụdo na ọbara fa ama atọ n'ezi, and ọ bụrụ na ndị agụdoro na ọbara fa ama atọ n'ezi bụ na nwa ọbụla a mụrụ na ya bụ ezinụlọ, as long as that bloodline ijechie oruju egbe ya anatarịrị. Ọ bụ ya natara ndị ọ ga na-ada ịfọkwa, ịghọtara ya. Etu a ka ọ dịkwu na nwaanyị. Nwaanyị ya agụdokwa na nwaanyị ọbụla bịara iji edi gbaa n'ilo na ihe ya eme ana jide ya, ịghọtara ya. Ọ ndị gboo ụtọ ya bụ ntọala, ada e nwere reason kpatara eji wee tụ ya, maka na ihe kwuru ihe akwụdebe ya. Gịnị ka m na-ekwu maka ya? Jụọ gbasara lineage onye ahụ ị chọrọ ịnụ, jụọ ya gbasara lineage ya ka ọrụ ancestral history of the lineage. Yes, nke a bụ ofu nke m na-ajụ. Nke mbụgolo mmadụ na o nwere ihe Igbo na-asọ nsọ dịka abomination, then marakwazi ya na o nwere ihe ezinụlọ iyi na-ejekwu na-asọ n'ụdị pụrụ iche, ihe niile aka na. So before ị na-abanye into marriage, jụọ ese, maka na ị nwere ike ma ha dị na ndụ wee kwuo about the story of ihe gabi. Ihe ọzọ ka m na-ekwu maka ya, ihe m na-ekwu maka ya bụ jụọ ese before ị na-aba. And nke ọzọ dịka nwaanyị, e nwere reason kpatara maka na ikpewu mmadụ na mmụọ ka ntiwu. Nwoke anwa, nwoke ọbụla ji aka ya gụọ ego were ego eme ego n'isi gị, enwerugo gị bido n'isi wee ruo n'ụkwụ gị. Iburugo mmụọ agọdụzi gị maka na onwe nke eke that particular ego ahụ debere n'isi gị bụ ihe mere ihe. Ọ bụrụ na ndị bona fide owner of you. Yes. But at the worst bụ na bọsị a na-eme ihe dị na ya, a na-eke ụdị anabe nna gị akpọkuru ndị ichie, kpọkụrụ mmụọ dị be nna gị niile ejekwa ije eji. So anabe nna gị agbụwago witness, gatara ya agbụwago witness n'ọkwa gị na onye a. Ọ bụrụ na enwere reason kpatara na di gị na-aga enwe ọsọ ngọrọngọ bụ onye ịtọ, gị na di gị ga-akpa akpa, asịgoro isi na m na di gị abụrụ nwoke enough. Ọ bụrụ na enwere reason na di gị cannot get job done, a na-akpa akpa maka na mmadụ siri edo nwere ngwọ asịrị enwere ike ọjụ. Nọ etu esi eme ihe bụ na ọnwa ya nwoke ha ga-eji aka ya etu gbeburu gboo ezi dị n'ụkwụ ụkwa. Ọ bụrụ na a ga-eme ụdị ihe dị etu a ga-esikwa na agbụrụ. Mgbe ndị Igbo maka na Igbo bụ agbụrụ na-eso agbụrụ ha, ife a ga-emewe a ga-ejesikwa na agbụrụ na nwanne di. Ihe eji eme ihe abụrụ ihe ọzọ, mana ịmagoro nwa ya kịta nwere ogologo akpịrị. Ihe eji ekwu ya mgbe ahụ bụ ka ala anyị na-eji ya, maka na enwere agbụrụ ori, enwere agbụrụ ọnwụ ike, enwere agbụrụ na-ayọ ọya dị aṅa, ịghọtago. So ihe eji chọ ka esikwa na agbụrụ a ha dị sure na ama eweta ihe agbụrụ ọzọ na-asọ ụbata, maka na ịmago na o nwere agbụrụ adị asọ nsọ, o nwere agbụrụ na-egbu eke, o nwere agbụrụ na-emetụ ete. So lineage gị ha ka a chọrọ ka ementenụọ ka ihe so agbụrụ ọzọ ghara ịbata. Ndị Igbo ochie dị wise, mana agbụrụ kịta sizi na achọwazi example maka na o bugo ogologo akpịrị, o nwere gosi na ya chọrọ ụmụnne di ya, na ya chọrọ ịgba n'ilo, ajụkwọ na ese. So ọ bụ atọ ọrụ na-enwelụ reason ga-eme na ị ga-apụ n'ilo, di gị ga-ama nyawa ga-eji aka eme ya ebe eke arrangement gị dị ya ga-anọ, maka na agbakọ ọkwa nwa n'olu na ọ dị awa n'afa. Mana ọ bụrụ na ọka iji n'aka gị pụọ na egi anaghị egbukọ gị. O nwere ofe akụkọ na-etere ndịrị ihe mere na Germany. Ihe a mere na Germany bụ na di na nwunye anọ Germany, nwoke kpatara ego bịa nụọ nwaanyị na Naịjirịa kpọrọ ya gafee Germany, amụtasị ya na ụmụ ịmagụ nwaanyị ruzie n'ụwa n'anya na esemokwu. N'ime na esemokwu ha nọzie ka roommate, ịmaghị etu esi eme n'obodo oyibo. Nwoke ya achụpụ etu ọbara nsogbu nwaanyị ịmago odosis, maka na dọkụmentị ha na-abụkarị joint. So they decided to be living as roommates, but enweghịzi ihe dịka intimacy ma ọ ibi dịka di na nwunye.
nwoke ayọgodo nwaanyị kwọrọ si na etu akwa ya karịa mma na-emezi ọyị pụta ihe nwaanyị eresi nwaanyị nwụ na ọ sị na di ya na-agba n'iro dị afọ ka nye nwa gbawa so olofuzie na oke soro ngwere mma mmiri ọkọja ngwọrọ ya aka oke so nwoke wee je complain ja asị na etu aka o si wee chọọ to cut the whole story short nwaanyị bido gbawa n'ilo na ọ gbawasịrị ide a mechaa nwoke gba ya nkịtị oru mgbe ọ tụtara ime ọ bịa ọjọọ ka ọ bịakwute nwoke si na ya dịrị interested na ọ bụkwazieri na ha ga-edozi na ndị ụlọ ya maka na nwoke ịbụrụ nwoke nwunye gị na-agba n'ilo irikwa na nne osi imetụkwanye ya aka ka ị gara iri origari maka ndụ ọtụtụ ụmụ nwoke anwụgo nabachukwu maka ọdị ha so ihe nwaanyị a meziri ewu nwaanyị wee jee ọtago n'ime na nwoke ekwere azụ ụkwụ na isi abakụ maka na ọka eko nye afọ ime o duzie mgbe ọ tara ime a n'otu ihe ihere dị na ya o wee jeje ka onye mee agbọsọrọ na mba Germany na ọ nwoke ya eme gịnị ka a na-agbakwazi n'ọnwụ nwunye ọ nọ fọ Naijiria wee naba Germany wee nwee problem na Germany so ihe anyị mekọtara ife enyi nya nwa anyị dekpụala o mere ife enyi na ọ bụrụ na ịma anya gịnị ka m na-ekwu maka mgbe ụfọdụ dat nwaanyị ya nwa jere mee that abominable act nwere ike ịbụ tuto ihe dị na ngwurube di ya yes o nwere ike ọ bụrụ na nwoke a ji egodo ma ọ bụ jebe ka mmụọ dịbe nna ya ma ọ bụ ndị ichie si ya dịkwa na nwaanyị ya eduru na ife nwa ya bịa nụrụkwa na ị ganya na ife nwa ji wee jezi mba Germany na-eruzi ebe a ife nwa hapụzi echi nwoke ọzọ sụsụ ikpe ahụ o kperiri na mmụọ ibiri mmụọ dịbe nna gị bụ nwaanyị ga-asị ga na-agba n'aka na-agba n'ụkwụ sị na ife nwe ime alụ ntị ọ dị ịgba na ana m agwa ụnụ ikpewu mmadụ na mmụọ karịrị itiwu onye ahụ mgbe anwa di ya nwa ji ọjị so ihe ọ dị ọsọ iji ọjị wee kpọkwuo ha na be nne ya kpọkwuo ha na ikwu nne ya wee kwuo n'ụbọchị dị etu a na ejekwa nye nụrụ ifenyi nwa na alụ na ifenyi wetesara nwaanyị ifenyi nwa hapụziri ego ọ kọmplen ya na inwego problem ịghọtara maka na onye nwe and that mmụọ adịbe nna gị ọ conquer that truly ife ihe ifenyi nwa mere adịrọ mma ikpe amaghị maka na ikpe nwa ha n'ọnụ agba ihu then ọ bụrụ ihe dị na ya so ihe na-achịkwa adị gbọrọkwa na nwoke ahụ o chekwuru na o nwere ihe agụrụ kwuru na befa maka ya gba ụdị ndụ dị etu anwa na nwa akwatara n'iko ya so ịbụrụ nwoke zere nwunye mmadụ ọ na-aga ọtụtụ ndị mmadụ n'iyi ịbụrụkwa nwaanyị ọ bụrụ iwu na-aga ihe nji like ndị Igbo spirituality is not built on force ịma na ndị ụka nke ndị ụka eriri ya ka anyị ji ekwu maka ndị ụka ha bụ religion na-eko ha sị mba na force mmadụ so many things under compulsory hide ya under the canon law or law of the church or dogma ndị ụka ọbịa agwara ha na marriage for better for worse ọ na-achọgoro ndị onye ọnọ na ya no forever na-abata ụfọdụ ji egbusi onwe ha ụfọdụ ndị nke ha jọwa njọ nwoke apụla na ọka ogbuo nwunye ya ọkwa nwunye onye nụ nwaanyị ọzọ ma ọkwa nwaanyị apụla na ọka ogbuo die ka ọ zaa aja wee dị free mana Igbo spirituality adịghị like that. Igbo spirituality na kama ihe nwaanyị esere ọgọ ya nkwụ esere ọgọ mmanya tiwa ndị Igbo spirituality believe na ọ dị mma fine ọbara isi bara agụba mana ọ nwee mgbe ọrụ bụrụ wee jọba njọ who does that? Onye ọ na-ejebere onye ọ na-aza afa nne ya ọ bụrụ taa ka o bido na mgbe gboo mgbe eze dị n'ụkwụ ụkwa nwaanyị na-eji iji oje ịtara ọ dabara ọrịa ọgụ nwaanyị enwere orizi na ọbụla ga-eme ka ị were ihe dị ojide ebube onye tọọ n'ala ihe ị ga-eme bụ ọ bụrụ na ijelụ ọ bụrụ na ọ bụrụ ihe anwa ịtụrụ anya ka ị na-afụ na ya bụ mmadụ eji n'ebe ya bụ di gị ma ọ bụ agwụ ya na ọ daba gị ịfọkwa nwere problem simple thing ị ga-eme do the needful kọsara ndị be nna gị ngwa ha na ọ bụrụ ọzụkwa ihe efu mgbe anyị na-akọsara ha ka mmụọ be nna gị na-anụ n'iweta complain na mmadụ eji ijekwara wute ike chukwu na ọ dabarọzi na ihe ọ na-eme gị na ihe ọ na-eme gị na ihe ọ na-eme gị maka ihe na ịchọrọ ịgba ya alụkwa ya ime the needful ọ bụrụ na imezie the needful anwa ị nwere ugo onwe gị ya ihe ị ga-eme wụ simple ihe ị ga-eme wụ iruo ekpe ikpe na be nna gị kwụ ya ọ bụgoro na ọ jụrụ na ọ ma abịa were ego ihe dị mkpa na-ekpe gị ikpe na anabe nna gị kwupụ okwu sị na anabe nna m na onye na-etara m ama anụzi nwekwa ihe jikọ gị ike chukwu ọzọ a na-anụ gị ezizie ya ozi etu esi eme n'ala Igbo ka nna gwa gị
esizie ya ozi ebe a were ego ya na nwaanyị nọ ebe iku nwa nwa na-eku nwa nọ ya na nwata nwaanyị ife nwa ọbịa nọ kwuru ya manụzi gbaziere ya nkịtị ọwụzie na anya nwa na onwe ya na-eme ya out of wickedness na ya ma abịa were ego ọdụsị na ka mmadụ nke nwaanyị out of wickedness na ebe ọ na ya bịara were ego na onwe onye ọzọ na-anụ ya ka agbasị. Ndị Igbo nwere ụzọ esi eme ụdị ihe dị etu a. Enwere so many ways. In olden days, ị nwere ike iji mmanya were akwụkwọ fọchie ọrụ witness eju na be nna ya adọwakwa mmanya na be nna ya si ha na ube na omegide n'obe ka amara eji ndị ma ọkwara na uru were ego a jiwe na be onye mbe naraghị anya o wechigharịa ndị anyị gbaa n'obe ma ọkwa na ụjọ na bamiri be nna be nke nwaanyị anwa be nke nwoke anwa wechigharị ha ego. Ụfọdụ na-ewerekwa ọ bụrụ na o siwe ike ụfọdụ na-ewerekwa weje n'obi fa onye nọ n'obi ya mana onye nọ n'obi a nwere ike ịchọ ka okpegoro okpejefu na okwerozie ome ọsịzi weta ego a n'obi mgbe ọ bụrụ Ikechukwu jibata ọsị Ikechukwu bịa n'obi ya were ego na ya drọpụrụ ego nwaanyị mere isi ọ mmadụ ga-ekwu ya maka na ọkwa mmadụ sie wee je nụta ntị ọ dị. Then in modern era ọ bụgoro na ndị ekwere you can see go to welfare or you can see go to court. Ihe a chọrọ ka e nwee witness ndị ga-ekwu na from today going forward na marriage between Ifeyinwa na Ikenna is no longer valid. Kwubie maka na okwu ekwucha aṅụọ iyi ntị ọ dị ime a na-eti ijebere onwe na ọkwa mmadụ ga-ekwu ọgwụ mmụọ ya ekwu maka na a cry for help when the going was bad. Mana ọ bụrụ na ekwu aka aka ị nọrọ under a man's roof na-eje na-ese ebonge ihe igbutere n'ọja gịnị imi n'ọnụ gị. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ọdịnala Igbo ebere na ọ ga-abụrịrị compulsory. When the going is bad, do the needful. I nwere option. Igbo spirituality abụrụ iwuriri kama onye ọbụla nwere mba. So gịnị ka m na-ekwu? So ihe ji akọwara gị ihe a bụ na ị nwere any excuse why you should remain on that man's roof. Ọ bụrụ na ọ dabara use the another option. Mana mgbe e juziri na ị ga-eri ọnya ihe ndọkọrọ a sị m onye chọọ ịza akpa ya zaa akpa onye chọọ ịzakọrọ ya zakọrọ na ọ bụrụ ịza akpakọrọ ụdị ihe na-eme kịta. Let me shock you. Do you know na in modern world now na ọ bụrụ na esi ka iwepụta 50% of married women mụgoro ụmụ na 1 2 3 4 5 you know 1 million. So how many of them can come forward for DNA test? How were the 1 million naira? I can tell you that what you will see will shock you. Many of them will run away. Provide yourself, make yourself available for DNA, take 1 million naira, most will run. Because hamana, ije ha na-eje ije ọpanga. Gịnị ka na-ekwu maka ya? Ihe ndị a anaghị ọtụtụ ndị mmadụ n'iyi. O nwere ọtụtụ ndị enibere n'ụtọ ọya taa amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwọ maka na ọ maka ha ji ije ha jere. Mmụọ dị na mgburube nne be di ha wee ma ha ikpe. Mmụọ dị be nne ya makwuo ya ikpe maka na ekwurekwu bụ ekwurekwu na-ajụrụ gị sị gị Ifeyinwa na Chukwudị bịara ka ị bịanụ gị ị chọrọ ịnụ ya nụ ikwe n'isi si ṅụọ. Ọ sị gị nna gị ajụkwa gị ọzọ sị gị nne anyị ṅụba mmanya esi ṅụba. Ọ gwagwa gị ọzọ sị gị na mmanya a na-aṅụ na anyị aṅụchakwa sisi kwụ ụgwọ esisi gaba n'iru si ṅụọ mmanya ibe anyị ha ṅụọ mmanya. Ịghọtara ya? Etu a ka ọ dị. So ihe m na-ekwu bụ ọ bụrụ na okwerozi eme na be nna gị o nwere iwu ji. Ịghọtara ya? Onye laikwara ka nwere ike ịbịakwa n'ụkwa gị mana ị nọ ebe a na-eme ihe asịsị eme na-eme ihe igbutere n'ọja gị na-eme n'ọnụ gị. Ka kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ma ọ bụla ịchọ ka agbara gị afọ mmiri chat me on WhatsApp 08057837672 or 08138243871. Ị na-anya na screen gị ga-afụ nọmba ndị a mkpọrọ. May the blessing of Chukwu keep you here in the beauty of God. May you be protected. May you be favored. Ọ dịkwa echi niile a sị na ọ bụrụ na ọnwa egburu oge eji wee chụ aja mechaa na ọ ya ekwu ome udo dịrị ụnụ.